Ndewonu ndị Igbo be anyị. Taa anyị ga-eme ọdịmma ndị Igbo. Ọdịmma ndị Igbo anyị ga-eme taa bụ maka ịchọ ọlụ na mba ofesi. Maka anyị na-eme ọdịmma ndị Igbo, onye agha na nwanne ya, ọnụrụ ube nwanne agba n'ọsọ. Igbo klaasị dị mma, ọ dịlụ mụ na gị anyị mebelie. Ọ dịkwanụ njọ anyị mezie nye ụmụ nwanne anyị nwoke na-eti, ma ụmụ nwanne anyị nwaanyị na-eti isifa anyafa na fafụrụ ọlụ fafụrụ ọtụtụ lụlacha na fa chọọ ije ọlụ na mba ofesi. Biko anyị na-elufe aka gosife ụzọ. Anyị ekwubugie mbụ, anyị na-achọkwa ikwughelie kịta. Anyị mana onwere ebe dị mma, mana onwere ebe akaraba anyị mma. Ebe niile kacha obodo ekwensu a mma. Ya bụ ijisi ike nweta ọlụ a, ọ ya amasịkwa gị, masịkwa ndị bụ unu, maka na ọ ya adị ezigbo mma. Mana ị ya agba mbọ gbasie ike, ị ya na-achụ ya aghala, ị ga na-achọ ebe niile. Onye na-achọ ihe na-achọ ebe niile, ihe gị na-efu. Ị ya na-achọ ihe ebe niile, onwere ebe ịma ndị na-achọfe ihe. Nke mbụ, ị ga-enwe email, nwekwa cover letter. Ị ga-enwe cover letter wee nwee CV edela ọfụma. Ma cover letter edela ọfụma, cover letter bụ ihe iji ga onye gbasatụ ọlụ ahụ, ide enye ọfụma, dee ihe kpata iji ga-enweta ọlụ ahụ, ihe ịlụbugo ma ihe na-alụ, ma experience gị, ma ihe niile ije voluntary work ijele ịmago charity, ihe niile imecha ị ga-edechie na cover letter. Denyechie ma adreesị gị, email gị, ma telefonu gị. Ị ga-enwekwa picture dị mma, professional photo iji ga-create akaụntụ na webụsaịtị niile ebe a na-achọ ọlụ. A na-ekreti li akaụntụ. Nke a kịta nene ebe a kịta ifu gị nene nke a kịta akpọlia LinkedIn, https://www.linkedin.com. nke a kịta ije na browser gị ịtaipụ nye, ma ọ bụ na ịtaipụ onye klik ya nye obulu gị ba ikreti akaụntụ. Ị nwekwa ike dee www.linkedin ma ọ bụ linkedin.com. ikreti akaụntụ. Onye anyị si ekreticha akaụntụ na Facebook, Instagram, ihe niile. ikreti akaụntụ, ịmara ekreti, ịgwa mmadụ onyelu gị aka ikretizie nya nyanwa ka iji ga-abanye wee na-achọkwa ọlụ. Ya bụ na anya ka unu fụ ka esi achọ ya bụ ọlụ. Ọ bụ na ikreti chego akaụntụ, ịbịazịa na the site na ka ọ ya adị, onye ka ọ ya adị from ihe dịgasị ebe a job, unufu job na home na job, iklikie job, iklikzie job na anya. N'ebe unu ga-etinye ebe a kịta, ebe a ide ihe ị na-achọ, aka ọlụ gị, ihe ị na-alụ, ọlụ ị na-achọ, ide nye ebe a. Ifuru ihe a dịka search, ọkwa ifuru ihe a dịka enyo. Ebe a ka esi asaachị ọlụ. Na webụsaịtị anyị nọ bụ na LinkedIn. Ifuru ya ide ọlụ ị na-achọ, ihe ịma ịdị kwalifai, ịgụ n'akwụkwọ nwa aftamgbodi ị na-achọ ya, idenye ebe a. Idenyezie nye ebe a, isaachị ya, ịmalụ. Ya idenyechezie nye itinye maka ị na-achọ ọlụ na Europe, ị na-achọ ọlụ, ị ga-etinyeche keyword na anya the trick. Ifugo trick eji achị ya, type in job title plus visa, e.g. data scientist, visa sponsorship. Ya mgbe ị na-edenye ihe ebe a, itinye visa. Ifro ka onye a si dee kịta Java developer, ọ dị Java developer, ọ ya ọ na-alụ, o tinye visa
ka ihe o ji tinye visa bụ ọ na-achọ ndị ga-sponsor ya, visa sponsorship. O tinyezie nye ọsachi ya ndị niile nwee maka visa, ndị niile a ga-sponsor apụta. Maka ọ bụ na inweta ndị nwee sponsorship, ndị ahụ ga-abịa enyelu gị aka. Ụfọdụ na-enyeche gị ma housing allowance ma ụmụ ihe. Ụfọdụ ga-asị gị obodo oyibo adịrọ mma ọbịbịa, mana fa nọkwa ebe ahụ. O nwere obodo akara ọba anyị mma, ya bụ onye ga-emenwu ọpụta ojisi ike mebie. Ifuru ebe ị ga-etinye ifu ka dị site dị create chenye LinkedIn ka anyị nọ, ifu gị itinye ihe bụ aka ọlụ gị ịgụ na akwụkwọ asambodo gị, ihe ịbụ itinye ebe a, itinyezie nye ebe ahụ na anya. Anya ifuru ebe a ebe ị na-achọ unu furu ebe a kịta ka unu ga-etinye obodo unu chọọ. Maka saịtị a bụ for Europe, ndị chọọ ịbịa na Europe. So Europe nwee ọtụtụ kọntrị dị iche iche. Ọ bụrụ na Germany ka ị chọọ ọlụ ahụ itinye, ọ bụrụ na UK, ọ bụrụ na Ireland, ọ bụrụ Holland, ọ bụrụ na Italy ka ị dị interested in, ịtaipụ nye ebe a, ịtaipụ nye ịsachizie ọlụ niile dị ebe ahụ ịchọ apụta. Unu afulia? So o denye gị ihe ahụ na-enye, o denyego si no Java developer visa in Germany. O dechezie nye na ihe pụtacha na unu fulia na ihe niile pụtacha na ebe a. Ndị niile nwee visa sponsorship apụta. Ọ pụtazia ifuzi afa na-enye. Wow, na-enye ndị be anyị na-enye ihe pụtacha Java developer. Ọ pụtago na-enye ị na-agbadata na efucha ọlụ niile maka ịdị edenye visa sponsorship. Maka ọ bụrụ ndị na-achọ ọlụ dị ready sponsor gị na visa gị ime ka ị gbagote, idenye efe kpọọ gị ọlụ, ịma na fa ga-enyere gị aka. O nwekwe ndị a na-enye visa mana inweta ọlụ fa, nweta contract, ijiri aka gị mebe visa sponsor bụ onwe gị. Mana ọ ya aka mma ka itinye nke nwe visa sponsorship. Ifuru ọlụ ahụ ọ pụtago, unu furu ya na description. Unu furu description, ịgbada scroll down kịta ịgụọ description. Ọ bụrụ na ọlụ a kịta ọ bụrụ na ọlụ a bụ nke gị, idezie n'ebe a, ibi ebe a nụ ide iklik ihe a easy apply. Mana ị ga-agụ ya ọfụma, ịgụcha anya ọfụma, idusho na ị nwere ihe niile fa kwuru, ihe niile fa kwugasị na description ya, ịgụ onye ọfụma. Ọ bụrụ na ị nwelie ime na apply. Ọzọ dịkwa ka ibie bụ ona ka ọ dịkwa na site dị iche iche. Enwe Stack Overflow, enwekwala ihe ndị ọzọ. Nke anyị nọ na ya kịta bụ LinkedIn. Enwe Stack Overflow, nwekwa Glassdoor bụ ebe a na-achọ ọlụ n'ụwa niile. Nke ahụ bụ webụsaịtị mba ụwa niile. Unu ma ụmụ ọlụ fa na-achọgasị, aka m agwakwa unu ọtụtụ site mana ịtọ adịgo oke. Glassdoor ya na LinkedIn na Stack Overflow. Nya bụ unu ga-ekreti lie site one anụ nwa esi kreti chela ebe a. Ịma ndị fa na-achọkarị bụ finance, accounting, IT bụ internet technology, program manager, business analyst, ma ndị nkuzi, mago researcher, nwekwe ndị medical researching, biotech, physics, chemistry, injinia niile fa na-achọkwa ya. Fa na-ala ya ma mechanical ma civil ma digital marketing role
ịmago ma ndị nwe experience a na-achọkwa ndị nwe experience nya inwe experience ịnọ n'ofe mana ọ bụrụ na ị nwere kọọsụ ndị a niile ị ga-enwetakwa mana ị ga-enwe ndidi wee na-achụ ya fa na-achọ ma lecturer fa na-achọ ma teachers a na-achọ ya a na-achọkwa ma cyber security IT nọkwa n'ofe ya bụ internet technology nya fancha niile ka a na-achọ ma medical lab tech ma radiography febuka fa na-achọgasị ya bụ onwe nke inwere onwe talent inwe iwepụta ideelu fa sifa na eyi dị capable of doing na nne nke ị ga-eme nke a bụ na webụsaịtị ndị LinkedIn ka anyị nọ ya bụ ị ga-ekreti akaụntụ na webụsaịtị niile ahụ ikreti wee bidozie wee saachị bọọlụ ndewonu ka m rapụgodi unu kịta emechezie iklikie kịta anụnwa ihe a kịta izi apply imebezi apply o buru gị baa na dia webụsaịtị imebezi ihe niile ifolo instruction ọ bụrụ na ị mara ịgwa mmadụ ọ na-enyere gị aka ị na-efolo onwe ndị ma eme ma ekreti chelufa fa amaziala na reply ị ga na reply ka ọ dị leta emechezie anyị ga-akpọ ọzọ ndewo.